Ndewo Mama, this is the Master Prophet, young Joshua Yawins, the weakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa wụ 8th of December 2024. In the time that Supreme Commander Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro, and also the same time the Finland government has arrested Simon Ekpa. And yesterday, which is Saturday, was the day that Donald Trump went to Paris for the opening of the old church. Finally, the information has come out that that church was built for Jupiter. That is over 500 years before Christianity. It is a church that was built for Jupiter. So it has nothing to do with Christianity. Finally, it's coming out little by little that Aimana Christianity was formed. I don't want to go there today, but it is mind-blowing. The Church of Notre Dame, in who the pictures esere there, ujoga toge. Iga honga mmadụ na animals no na-eme ka di na nwanyị. Ị ga-ahụ nga ihe ndị dị ka ihe na-akpọ ya aliens na ndị mmadụ mekọgọ ihe na beast mekọgọ ihe, and so on and so forth. So yesterday I was watching BBC England, where they were saying that that church was built for the god of Jupiter. You can beat that. Ụbọchị taa aga m ekwu obere okwu na ihe na-emene, ihe gbasara autopilot Simon Ekpa. You see, I don't care ihe ndị mmadụ na-ekwu. Ihe m na-ekwu ihe batara m n'obi. Ọ masị na ihe Chukwu chọrọ ka m kwuo. Ile anya, enwebe ihe m kwuru mbụ ya ada n'ala. We have all those prophets that ally themselves with IPOB, prophets that ally themselves with autopilot, prophets that ally themselves with DOS. At the end of the day, everything they said, all the things they are saying are things that they told them and things that never came to pass. You can beat that. Check all the whole so-called prophet of IPOB. Everything they talk are the things they heard from Nnamdi Kanu, or they had it from autopilot. Check all the so-called prophets of Ndotu autopilot, Ndotu Simon Ekpa. That reverend from that so-called reverend from Port Harcourt, and so on and so forth. Ihe niile ha na-ekwu wu ihe ha nọ from Simon Ekpa. And at the end of the day, they are not prophets. I can't hear myself. I can't hear myself. Okay, now. I am not knocking Supreme Commander Nnamdi Ezebiro. I am not knocking Simon Ekpa. But I'm stating fact. And I don't know why a lot of people are not coming to me and
saying Hosanna, that nani nwere onye amụma in the land. Onye ọbụla m bụrụ ọnụ abụọna m ya ọnụ, ekwensu ga-anye ya mmamịrị, nye ya mmamịrị n'isi, ya ezuzo m na-eje. Onye m goziri agozie na ya. You can't beat that. And before the end of this year, I'm going to goji a lot of people. Goji ha ka ihe re na ha mma. Maka ihe re na ha mma, one day ha ga-echeta m. I will do that before the end of this year. In fact, agaghị agba aka abịa. Agaghị eweta ihe onye amụma eje zụrụ ihe a ga-eji bụọ na ụmụ ihe ndị nwere here. Ihe ndị na-aṅụ kai ihe ndị na-erikwa n'ọbụrụ ọkụkọ. Unfortunately, na ala bekee nwere m opportunity inweta ewu, but time to time anyị na-enweta ọkụkọ. IPOB, Nnamdi Kanu was in the hand of the enemy. Chikedoziem na ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi ewere IPOB wụọ ya n'ala. IPOB na-agba aghara. There was a time na asị Chikedoziem and Kanu resolve their differences. There was a time I said Chikedoziem nenne ya anya, please resolve your differences. None of them listened to me. Kanu and Madam Nene were willing to make peace, because Mazen Nnamdi Kanu also asked them to make peace. But Chikedoziem were nowhere to be found to make peace. And today, IPOB are one and all. Ali Igbo na-agba because of Chikedoziem egrehunti. Igre Mazen Nnamdi Kanu. IPOB are one and all. And if you watch, I send them a lot of messages, which I will try to upload today, so that you can see it. Nasim Chikedoziem and Kanu Tanando to her, Hemek Udo, so that Kalibo Areba Ubu Alibo na Asheri Chikedoziem Nando to her sabotaged Nnamdi Zabino. Heburium Mamiri Yobakrotele. And then when one unfinished business with Nnamdi Kanu Nnamdi Zabino. Hagarena Chikedoziem unable Nnamdi Kanu Mamiri Neri Yobakrotele today. To the extent they send a doctor to go and check Nnamdi Zabino. Chikedoziem na ụmụ nwaanyị ndị na-ọtụpụrụ n'isi ajụ. That is a fact. That is a fact. And today, anyị ga-enwe a similar thing. Every of you had and saw what happened in the beginning, first month of the rendition of Nnamdi Kanu, Nnamdi Zabino. All of you had it. 95% of the IPOB were on the same page to sabotage Nnamdi Kanu. They were on the same page with Omuani Highway. That is a fact. The fact cannot be changed. And today, congratulations to Chikedoziem. Simon Ekpa is now among those that lead our people. You can't beat that. You cannot take that victory away from him. Because Chikedoziem didn't listen to Nnamdi Kanu. Unite this family. One. One central command. Today, Simon Ekpa Autopilot are now powerful than Chikedoziem Nandotu. Chikedoziem just do busy now trying go IPOB with the rebellious Umuwani not Opurnishi. That's why it's very important to Umuwani not at their place. Onye di
ụmụ nwanyị ga-anọrọ na dia lane. Nwere mgbe a na-asị asị ụmụ nwanyị jee na kitchen jee nọ ka ụmụ nwoke discuss ọwụhụ mkparị. Enwere reason anyị ji asị ụmụ nwanyị nọ na kitchen ka ụmụ nwoke unite ya family, ka ụmụ nwoke unite ya obodo. And ile anya ebe ọbụla ewere na ụmụ nwanyị dominishi n'ala Igbo, ihe na-agbaghara aghara. Lee otu IPOB ji gbaghara aghara the first month, second month till today of orientation of Nnamdi Ezebino, all because of na ụmụ nwanyị na anyụle mmamịrị elu. And it's still happening today. Now, Simon Ekpa has done outstanding thing in Europe. Whatever Simon Ekpa is doing in Biafran land, I don't know. I come out here. But Simon Ekpa na-eme na Finland, we promote ihe gbasara Biafra. Meya si na ya jere UN, meya si na ya jere ebe, meya si na ya America, meya si na America, to the extent finally ha may organize ndị Igbo niile aje na Finland, ana-akụ uri, ana-agba uri, ana-aṅụrị, ana-asị na Biafra na ha na-promote ihe gbasara Biafra. But ifo agha nnabe agha ihe n'ome. Ugbu I'm seeing that the same enemy at the gate is sabotage Nnamdi Kanu, Nnamdi Ezebino. They are still with autopilot and they are going to sabotage Simon Ekpa. Simon Ekpa Norube na detention for 1 month. Autopilot awamana aghara. Ụmụ nwanyị anyụle mmiri mmamịrị elu. For Biafra to be realized, a ga-enwe ụmụ nwanyị dị ka nne nna ya anya. Nwanyị ọbụla na-adịghị ka nne nna ya anya dị loyal, a ga-enye any position. Ịma na o nwere nwanyị ọ ga-awụ nwere position nne nna ya anya nwere. Nwanyị ihe gara ịdị na-anyụle mmamịrị elu. How many of you hụrụ nne nna ya anya na-apụta na-akparị ndị mmadụ, ọ na-akparị ụmụ nwoke, ọ na-anyụle mmamịrị elu? Have you ever seen nne nna ya anya ịpụta na-anyụle mmamịrị elu? No. But lee ihe mere na ndị ụmụ nwanyị highway, and lee anya na autopilot ugbu a ụmụ nwanyị anyụle mmamịrị elu. Ana m akọọlụ for ndị otu autopilot, ndị otu Simon Ekpa, ha make a sure na ụmụ nwanyị niile edomine in leadership position na enwere ụmụ nwoke ga na control ha. If not, ihe mere DOS ga-emekwe autopilot. Ihe m na-agba n'ụwa ihe ga-eme mgbe na omebe eme. I don't care ihe ọbụla ị ga-ekwu. I really don't care. Ihe ma one day a ga-ewepụtakwa video si ekwuru m ekwu. That's why no hire no those idiot ego prophet Elijah or ego prophet ko major prophet ha professor wena no ko wona no rubbish ejikwe ho Simon Ekpa ejikwe mekwe in the realm of the spirit. Those things are just na-enye no milk because no the useless, because na achọ ka somebody gba na eziokwu na-agba otu m na-ekwu ya na ọgbamana ga-agbama, because if feel na anụghị m on your side, anụghị m na side onye ọbụla, anọ m in the middle. Ịgba nnọ ihe nnọ kwesịrị ịnọ na-achọghị ịnọ. Ihe mere DOS ga-eme ndị autopilot unless ma were na ụmụ nwanyị niile ndị ọnụ ha na-agba yawo dome ha under control. Enwe nwoke gonna watch him. Make sure that ụmụ nwanyị aga n'ule mmamịrị elu, nwanyị ga-awụrụ nwanyị. Ụmụ nwanyị ndị ọnụ na-agba ara ha nwoke ha na-akparị nwoke, ha nwoke ha asị nwoke wepụta utinye ka emeshọ edome ha na their place. Ha wụrụ nwanyị. Daga Simon Ekpa pụta. Simon Ekpa nọ karịa 6 months na detention. Autopilot ga-agbakashi. Because ụmụ nwanyị ga-anyụle mmamịrị elu sizie na ha epuone na ha nwezuru utu na ha epuo na amụ. Enwere ihe mere ndị Igbo ji nwee
usoro otu ihe na-eji eme n'ala Igbo. Anyị ewu ụmụ Chukwu, anyị nwere usoro, and ndị na-achọghị usoro ahụ nọ ga-ahụ otu ihe ga-eji eme. Ma like ihe m na-ekwu, ma like ihe ụka m wụ mmiri nshi ịkwafuo ya ijemejeme ga-ezukwuru ya, iyọma ayọma ga-azụkwuru ya. Otu DOS Chikedozie m na ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi ji were IPOB wụọ ya n'ala. A na-ewu ọchụ na Biafran land, ọbara na-awụ na Biafran land. Otu nsom ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi nọ na autopilot ga-eji ewerekwa autopilot Simon Ekpa wụọ ya n'ala. Ịma otu ihe ga-eji arị ọ bụrụ na ha eme infiltrate ụmụnna anyị ndị na-eme ihe siri ike n'ụlọ, then ọkụ ga-anyụ na Biafran land. That is, a ga-enwe max exit na Biafran land. Ana m akọlụ ndị onye ọbụla wụ second in command Simon Ekpa, make sure na ụmụ nwaanyị nọ na autopilot na enwere, that is, amụ na ha eriri otu a na-eji ewere nkịta amụ ya eriri ya. Onye ọbụla nọ na lane ya, nwaanyị ọbụla nọ na lane ya na-eme ihe asị ya mee, enwekwara onye isi ga na-ele ya kpara nkụ kpafeme ya ehime ji hifeme asị ya nwaanyị lekwa okenye gị nọ nga ị kwesịrị ịnọ, because ụmụ nwaanyị alike ha ịnọ nga edomere ha. And they make sure na enwe nwaanyị a ga-enye position, make sure na that woman ga-adị more perfect than nne ya anya, ga-adị even more perfect than nne ya anya. Nwaanyị ga-anọ nga edomere ya na-anaghị trespass ihe ọmawo. Lekwe ihe Nnamdi Kanu gbara ya si ya mee, ihe ewu ihe nne ya anya na-eme, ọ na-etrespass, ọ na-anyụli mmamịrị elu. Otu ha ọnụ ka ọnụ arịkwana ha ole na Biafran land. That's why, because of ebu ihe ibu na IPOB, onye mere IPOB na-eji agba aghara enwe useless ụmụ nwaanyị nwere unfinished business with Nnamdi Kanu. That's why IPOB ji note ọnụ wuzie ndị iro Nnamdi Kanu. Chikedozie m for since Nnamdi Ezebino ji nọ n'aka ndị iro, enwebe ihe Nnamdi Kanu gwara ya si ya mee, o mere till today. Fact. Simon Ekpa kene m mmiri mgbe akpịrị na-akpọ m nkụ, and bịa wụrụkwa na ọ wụọna among those that leads our people. Ọ nwanne m, o onye Igbo. Achọghị m ka ihe ọbụla mee, but there is enemy at the gate na autopilot. Ụmụ nwaanyị na ọtụpụrụ n'isi ga-ewere this autopilot wụọ ya n'ala. My Simon Ekpa pụtaghị in the next 6 months, autopilot a ga-edivide ya. Some ụmụ nwaanyị fili na ha wụ maazị, na ha puo n'anwụ, na ha bụ utu. That is, ala Igbo ga na-agbazi aghara. Onye ọbụla wụ onye IPOB, onye ọbụla wụ onye autopilot si na ya wụ onye isi ndị autopilot, bido otu m na-ekwu okwu na nwee contingency plan. Iwere ụmụ nwaanyị ọbụla edomere na position dị iche iche, nwee nwoke ga na-amonitor ha. If not, ọkụ na-ere n'ala Igbo wụ small thing, ọkụ ga-ere mmụọ. Because ụmụ nwaanyị ndị ga-ahapụ ihe asị ha mee, nwee aka n'ihe ndị ọzọ. Ọ dịka gị ị gara lụọ nwaanyị, ga-efile na n'ịlụ ọvụka nwaanyị gị, kpọrọ ya jee na baked si hụ na ite n'elu nga eshi ọbụla igbupụrụ ya na ga anwụọna. Ya wụrụ na eziokwu ka i kwuru, iwu an idiot, very soon ị ga-anwụ. Very soon nwaanyị ga-ewere apaka mmụọ gị jee gbubipụ nga ahụ esi nọ nga ndụ gị nọ. And that is the problem anyị nwere na ndọrọndọrọ nwere onwe n'ala Igbo. Because onye ọbụla na-asabotachi nwanne ya, onye ọbụla na-asabotachi ibe ya. Enweghị onye chọrọ ka enwee one clear leadership in ndọrọndọrọ nwere onwe. Otu
Simon Ekpa ji gbubara oko otu somebody ga-eji ebilite nyuli me mamre elu chọkwa igbubara unless my Simon Ekpa pụtara before the next 6 months. If not, autopilot ga-agbaghara. And that will be sad indeed. Na ndị Igbo cannot stick together. Ndị Igbo cannot iwuru onye na nwanne ekweje ịchụ. Ndị Igbo awụọna onye na nwanne ekweje ịchụ nta ahapụ nta na-achụzi agbịrịgba ọkpa nwanne ha. Ala Igbo efuone. Ala Igbo efuone. Otu IPOB ji na-agba aghara. If care is not taken, otu ndị autopilot ga-eji agbaghara. Master Prophet iwe onye autopilot, what the hell? I'm just saying, because ihe ndị ewocha ndị Igbo ibe anyị. Ha niile ewocha ụmụnne m. Ha niile ewocha ụmụ m. As Biafran spiritual leader, anọ m in the middle. Achọghị m ka enwee ọgba aghara enwere na IPOB dozi ji ọtụkpọrọ nwa ha DOS. Ọgba aghara enwere na DOS. Achọghị m ka enwee ya na Simon Ekpa autopilot, because enwee ya ala Igbo ga-agbara, ọkụ ga-abara n'ala Igbo. Ọkụ ga-abara. Anyị awụ ihe anyị chọrọ. I'm calling for peace. And ka enwee one leadership na Simon Ekpa autopilot otu eji ka enwee one leadership and ụmụ nwaanyị ndị na ọtụpụrụ n'isi edome ha na their place. So that ka ghara inwe 500 Biafran organization. That means onye ọbụla na-akọ ka na-eche. Nke anyị nwere ọgba aghara anyị nwere na IPOB oddly enough. Ka anyị ghara repeat na autopilot. Let there be peace na Biafran land. Ekwuchana m before m apụ. I am not a member of autopilot. I am not a member of Simon Ekpa's group. But Simon Ekpa is my brother. Mgbe akpịrị na-akpọ m nkụ ya eke mmiri. Asị m otu ọ nọ n'aka ndị iro, asịkwa m ya dịrị ya na mma. But onye ọbụla na-eje na Biafra, as I said, Nnamdi Kanu wụ ọgọ m nwoke. Asịkwa m ya dịrị ya na mma. Uche Mefo wụ ezigbote enyi m. Mụ na ya emechene na England. Asịkwa m ya dịrị ya na mma. Ụwa zuru ike mụ na ya ekwubu okwu before anyị emetibe. Asị m ha niile ya dịrị ha na mma. But onye ọbụla na-akpafu ọbara na Biafran land, onye ọbụla na-egbu ọchụ na Biafran land, onye ọbụla na-eje na-atụrụ onye Igbo, na-akpafu ọbara onye Igbo, na-anara ego, aka nshi gị ga-aba gị n'ọnụ. Aka nshi gị ga-aba gị n'ọnụ. Maka anyị chọrọ ịzọpụta ndị Igbo, anyị ekwesịghị ịkpafu ọbara ha, anyị ekwesịghị ịtụrụ ha. So let there be peace in Biafran land. Ka onye ọbụla ghara ịtụrụ onye Igbo ibe ya, ka onye ọbụla ghara ịkpafu ọbara onye Igbo ibe ya. Maka ihe anyị na-eme ndọrọ ka anyị kpọpụta ndị Igbo n'ohu ha nọ n'ime ha. Ohu, first of all, the slave mentality nọ anyị n'obi, ka anyị nọ anyị n'isi, ka e break ya dị coconut, ịkpọpụta ha n'ohu ekpukpere efulefu ndị ọcha tine ha, and they wepụtakwana ha finally na physical bondage, because ana working the mind and eri ya ọrụ. Ka enwe udo na Biafran land. Asị m ka Nnamdi Kanu, Nnamdi Ezebiro ka ọ pụta na ndụ na ahụ isi ike. Asịkwa m Simon Ekpa ka ọ pụtakwa na ndụ na ahụ isi ike. Maka enweghị any one of them mere n'ihe emere anyị na Biafran land. Anyị ata na ahụhụ. Akwafuo na ha ọbara anyị na Biafran land, millions and millions and millions of people, infant and suckling, and anyị ka na-atakwa ahụhụ today. Enwere military blockade on every side. Ndị Igbo need to be liberated, but time has not come. Ndị Igbo ga-enwere onwe, but oge erube. Maka ahụbe me ndị prophetic and all the imminent, but it shall come to pass in 2044. In 2044,
that there shall come a Biafran state. Because the eyes of the awakened one has seen it. But there is still, say Master Prophet, are you telling me that there were any other possibility? There are two possibilities in Wete Biafra. There are two possibilities in Wete Biafra. Either in 2044, again, when an independent state of Biafra. And by that time, Njinjigiji, or God forbid, or Nigerian government changing ahead of time, earlier. Then I home earlier. I don't want us to have independent earlier. Because, Master Prophet, you don't want Biafra earlier. No, I don't want. Because the only thing that will give us that independent earlier or ha tamper the life of Nnamdi Kanu. Now you get the point. I don't want us to have independent earlier. I want us to have it at the appropriate time, as the gods has declared. I don't want us because that mbrede maka no Nnamdi Kanu something menye then ndi Igbo asizie na mbrede nyini dike and n'ime mbrede ha ka anyị wuruzie dike. Achọghị m ka anyị nwere Biafra in that situation. Let there be peace in Autopilot Simon Ekpa. I cannot say let there be peace in Chikedoziem DOS because they are mad dogs and mad cows. They will not have peace because they know that they are on the wrong side with Nnamdi Ezebiro. And they are on here Nnamdi Kanu pota because or surely they will agahana akwashi. Because enwe ọgba aghara na Autopilot Simon Ekpa ọkụ ga-abara n'ala Igbo anyị ọkụ ga-abara. Let there be peace. Ka ndị Igbo kwụsịkwana ide na sabotage nwanne ha. Ndị Igbo kwụsịkwana ide na sabotage onye ha na ha kwụ jee ihe. Akwa 2 months ago, 1 month ago, anyị na-anụ ho onye ọbụla na-ete opụta obi opụta obi Simon Ekpa ga-ebutere ha Biafra. Opụta obi Simon Ekpa abịa n'aka ndị iro. Onye ọbụla anyị ulumle mmamịrị elu ụmụ nwanyị anyị ulumle mmamịrị elu, they cannot stay in their lane anymore. Onye ọbụla na ha agbara, onye ọbụla utu na ha ekeli onye ọbụla ka ha ma overthrow. Ihe awụhụ ihe ọma for ndị Igbo. Ndị Igbo kwesịrị iwu loyal people, ndị ga-adị trustworthy. But unfortunately, ndị Igbo adịghị like that, and that is a shame. Ekelene m nọ n'ụbọchị taa. Biafra ga-abịa in 2044. Anyị ga-enwere onwe. And because I'm going before that time, anyị ga-amara onwe. Because I'm awakened the mind. Anyị eri ọrụ. Ndewo. Mama. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the great ya. Iyi kwuru na-eme okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one. Iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the great ya. Iyi kwuru na-eme okorobịa dị mma, Master prophet aka na-agwọ ọrịa. Iyi kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the
the great seer, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great seer, the difference is clear. Onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye amụma Yahuwah na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa, abụ m onye master prophet na-echere m echiche ọma.